Biko ụmụnne m, ana m ekene onye ọbụla. Ama m na ụbọchị taa mara onye ọbụla mma. Enwe ihe m sị ka m jukene ụfọdụ ndị okenye nọ n'ala Igbo, mmadụ dịka Chief nna ya Nwodo, Chief Ata Eze na ọtụtụ ndị ọzọ, ma ndị igwe, maka ọ na-abụ arapụ ụmụazị ha dịka omeji, ọ bụ na emekwara ha tinye isi ebe dị ha mma. Ife a ụmụazị Igbo gbara ka ụkpaka na-eme ife sọrọ ha dịzie ka ndị iberibe ka ndị Igbo bụ. O nwebe m chọrọ ịjụ n'ụwa bụ ndị okenye, achọrọ m ka anyị wepụ sentiment. Ana m echeta mgbe Queen Elizabeth the late bịara Nigeria last, oge eji 80 million wee mere ya tii, maka ọ bụrụ taa ka anọbala arụ n'obodo a. Ọbịa afọrọ m ka ndị ọba si were chọọ oche, fụ ka ndị emirs si were chọọ oche, mana Obi of Ọnịcha akwụbara ya ọtọ. Ụfọdụ mma oge ife a mere ya aghọta mgbe the videos and the pictures circulate na akwụbara ya ọtọ. That is by the way. Wee cheju ka anyị wepụ sentiment na nke onye mere, ka anyị kwuke n'okwu ụmụnne, na-ekecha n'ama abata n'obi, ekecha n'obi aba na mkpuke na mkpuke. Ife dịka sinetọ Ike kwere mmadụ, yes, o nwe ụfọdụ ife ometara ma njem o jere ife gbasalụ akụrụ nwa ya na nwa ọkpọ wee je, otu esi akọ ọ bụrụ nọ nkata akpara akpa marọ m, mana nyanwa ada etinyekwa ọnụ n'okwu ndị be anyị asọch ọ PDP ka ọ bụ n'ọnụ, ebee ka those people nọ, mana ka anyị debe nke a n'akụkụ. Unu afụrụ sinetọ Ike kwere mmadụ kịta na ndị obodo a, ma ndị sị na ha nwe obodo a, ndị ofe mmanụ na ndị ugwu ada ekwute n'okwu ya chaa chaa, maka asị akpọrọ nne na-erute ụmụ, asị akpọrọ nne na nna na-erutekwa ụmụ. Unu na-ege ntị, o nwere ebe m na-eje. Nke a nọmba 1. Apart sinetọ Ike kwere mmadụ, ife dịka nwanne anyị nwoke Mr. Peter Obi, ife eme na 2023 election, ọkwụrụ mana Igbo niile ka emere ya, agbanyeghị na ọtụtụ ndị Igbo nwekwa ndị nọkwa n'ọda parties ka anyị kpọọ ya nọ politics, nke ahụ dị n'akụkụ, mana ama m nọ Igbo niile ka emere ya n'ụdị na onwere ife anyị eme. Apart from nke Mr. Peter Obi, ụnụ ụfọdụ ife gbasara MNK, ife o mere na ife Sunday Igbo home, kedu ka isi wee fụ ya, mana arapụrụ Sunday Igbo ho were anyị nwa na-eme object of caricature. Wepụ sentiment, whether na like his method of freedom fighting ma na like ya, ka anyị kwuke n'okwu Igbo. That is by the way. Barrister Lawyer Ejimakọ na-ejeri ya n'ikpe, onye ofe mmanụ kara protest. Barrister Lawyer, ọ bụrụgodu na ọ daziri ewu na nyanwa bụ barrister ekwesịrị iso, otu ahụ esi wee treat ya na nwanne MNK Emma Okwu Kanụ o kwesịrị. Ọkwa ịma na mkparị ka e nyere Igbo niile, ma nke Barrister Lawyer ma nke Emma nwanne MNK, ọkwa ịma na Igbo niile ka e nyere mkparị. That is by the way. Now, ana m afụta ife anọ 2 against 1, maka oge ndị na-achị efi egbu mmadụ, ndị Fulani nọ n'ọchịchị. Ọ dịka anyị na ndị ofe mmanụ ọ na-azọtụ na a na-emegbu anyị, na na-emegbu anyị. Ma 2 of them na ally then na-emegide anyị nwa. Kịta ndị ofe mmanụ abanyego, efukwa na 2 of them na ally kwa na-emegidekwa anyị nwa. Ọ dịkwazie ka ọ ka njọ, ndị nwa na anyị ka wee relax na be ha na-emepe be ha. That is by the way. Ife chọrọ ịjụ bụ, kedu ife o ji bụrụ mgbe e mere ife WAEC n'ọsọ ndị Igbo ka ọ ka wee metụ, ndị ugwu ada agụkpakam nwechazie maakị ndị Igbo na-enwe oge enwe mass failure na WAEC, ọ bụrụkwa nke jambo nọ nke WAEC. Ọkwụ ncheta ife mere na ọ dị ka ahọ gara aga ka ọ mbido ha ka ife a mere. Ọkwa ịma na Igbo niile ka ife a mere, South East ka ọ ka wee mee affect. That is by the way. Protest e mere EndSARS, ọkwa ịma nọ ndị Igbo bunara ya. O nwebe ndị na-emetụsị okwu ndị aka, ndị Igbo bụ na EndSARS. Na nke ahụ dịrị n'akụkụ. Ka ife o ji bụrụ akpọ Oduduwa ọ dị eso okwu. Ihe afọ ebe ndị gọvanọs ha na-enwekwu antem, a na-agụ Oduduwa antem n'asụsụ be ha, ọ bụrụ issue. Then akpọ ndị gafe ya akpọ arịwa, ndị yutu ha na-esokwa ekwu ya, ọ da bụ issue. Mana anụ ha na-abịa fra apụtabeghị n'ọsọsọ bịa ebunye ngwa ọgụ. Kedu ife dị iche n'ife taa? Maka mmadụ ịta nọbụrụ onwe ha tupu Lolugard na ndị otu abịa mee forceful marriage eme. Ndị okenye anyị ka na-eprezentịrị okwu a.
That is by the way. Protest na-abịa emere ana eme agitation ebe a ọ bụrụ terrorism. Ụfọdụ ndị be anyị esoro kwuo ya n'agbanyeghị na aha hijackịrị ụfọdụ, mana na mbụ ọ bụrụ otu a ka ọ dị. E nwere huge crowd, onye ọ na mana a na-marginalize anyị, ọ bụrụ taa ka o bido. Mana anyị ama atọ bụrụzie victims. Yes, anyị atọ bụrụ victims after the war wee ruo taa. N'ife niile mere anyị no apology. Aka na-akpagbu anyị, ọ dị very bold. So now, ine na-anya fụ na anyị mee protest ọ bụrụ okwu waste their lives. Mana ha nwa their own, the main terrorists ụwa niile ma not terrorists, dreaded groups enwere. Ha nwa bụzi ndị bandits. Ha nwa bụ ndị dị forgivable. That is by the way. Even ji na-ewetasị okwu ndị a, first lady na onwe ya etretinigo ndị Igbo general. Ọkwa ịma nọ mkparị ka ọ bụ nyere ndị Igbo. First lady na anyị anasịsị ha shọpụ dị na Lagos. Ya na Iyaloja, nwa president nke adị ya nwaanyị. Ọ na-emekwa nke ya underground. O ji wee jewe n'afịa dị na Bini, ndị Bini wee gbaka ka ọ na-control the whole market. Efuru ụdị oke anya family ya nwere. That is by the way. Ọba of Lagos kwuru na ọ ya oge Ajimi Agbaje na Ambode zọrọ ọchịchị. Ọnụ na ya echeta na Lagos. Ndị Igbo wee kwuo onye ha ya atụnyere. Ọba of Lagos kwuo na ha mee ya ọkwanye ha na lagoon. No apology wee ruo taa. MC Oluomo wee mee nke ya na ọ bụrụ na atụnye ha ọrụ APC, ema na ya arapụ Lagos na eme atụ votu. Etibe ụfọdụ ndị Igbo ife. O nwee shops ndị elu tụrụ, ọkwa ịma nọ ndị Igbo ka eme Igbo niile, maka mgbe a nara ofu onye oru azụ, ọkwa oru niile ka a nara azụ. Pastor Tunde Bakari afụ n'ebe a na-agba izu wee kwuo na ọ gwa na ndị be ha ka eke unu esi lesịa ndị mmadụ ana wee narakwa ha na ọnụ na anarọ ha ego. Ọkwa ịma na Igbo niile ka a na-target. Ebe niile na-eme demolition, ọkwa ịma na ọsọ ebe ndị Igbo bi. Biko onwe na ndị akụtụrụ ụlọ ha wee jee jide ndị lesịrị ha ana, maka achọ ka ori ana kwụsị. Ka ị na-achụpụ onye lesịrị ana, ka ị na-achọ onye lere ele. Ewere ofu a na-elesi mmadụ ịtọ lee ma ebe ekwesịrị ile, maka the first onye ori, the first ekperima bụ onye lere ana na wrong place. Maka ọ bụrụ na onye nwa the rightful owner of the land with the documents, gọọmenti ama akụtu ya. Ka ife anyị eji wee were swamp na-agbanyeghị iberibe ndị be anyị agbanyeghị iberibe ụfọdụ n'ime ha ndị money miss road, mana ka anyị wepụ sentiment dịka nsi wee kwu ka anyị kwuke n'okwu a. Ka ife anyị eji wee rapụ onye lere ana illegally jee kutuo megide sọsọ ndị goro ego, lụcha ma ụlọ gigantic buildings a na-akụ ma ngwa afịa dị na ya, ị na-afụ acrimony, ị na-afụ animosity, ị na-afụ greed. Ụmụnne m, ibe nji wee tụpụtasị okwu ndị abụ ka anyị jụọ onwe anyị ajụjụ. Ọ ya ka nji wee tụsị afa wee sị ndị okenye anyị zakere na m ajụjụ a, ọ na ọ bụrụ Igbo niile ka a na-enye mkparị a. Kedu responses ndị okenye anyị n'ife a? Kedu mgbe anyị nwee ike kwụrụ n'ụkwụ anyị na-abụ a na-achọ ikpe nwanne anyị nwoke? Ka anyị wepụ kene na oke bitterness, ka anyị wepụ oke divided ya, anyị adịka divided across the lines ma religious. Ka anyị wepụ kene ya gbakọ aka ọnụ. Who is who in Nigeria kwesịrị ịpụtasị ka okwu a bie. Ọ bụrụ na arụ niile o mere ka iwe na-ewere gị, gasị ya n'akụkụ, ọ pụtazie ka agwụ ya. Ọ bụrụ n'ụlọ nga ka ọ ya nọ were mee correction. Ọ bụrụ n'ụlọ nga ka ya nọ mmadụ ndị bitere effort ya, ka ọ ya nọ ma na ọ bụrụ ife o zubere na mkpụrụ ọ kụrụ mere mkpụrụ ọjọọ. Whichever way is wee paint the picture. Nya pụta kene n'ụlọ nga tupu e wee gbaziere onye ọ bụ, tupu e wee tụba alụ way forward. I am not in perpetuity na slavery. Ndị okenye ga na-ajụ ajụ anyị atọ na slavery in perpetuity. Nye otu a ka anyị anọzi ụmụ ndị ofe mmanụ ya achị anyị, ụmụ ndị na-ehu ehu anyị mamịrị, ndị ugwu na-aṅụ mamịrị efi ya achị anyị. Mbụ Igbo ofu ụbọchị ife niile anyị ebi, ofu ụbọchị ọ ya ebi. Ọnya ka m na-ekwu okwu ndị men of God achọghị ikwu okwu maka ife gbasara Trump a na ife ọ na-eme. Ma na Christians a na-ekwu okwu ya nọ ndị Igbo dominate na Christian religion. Igbo dominate, Igbo ka na numbers, ha nwere the numeric strength. So achọrọ m ka anyị jee na comment section totalụ kedu way forward ka anyị esi wee kwudo nwanne anyị nwoke apasị a judgment ya against him. Kedu ife bụ the next thing? Ama m na-enwe ndị nọsị abroad na-amanye okwu ọrụ na-eme ka effort. Onye nye aka dozie nke mmadụ Chukwu edozie nke ya, ikwu amara ibe ezi ya. Zisa na ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa. The best of